Akwụkwọ nke Jọn isi nke 12. Mgbe ahụ Yeshua ụbọchị 6 tupu onye njem ahụ bịarutere Betani ebe Lazarọs nọ, onye nwụrụ anwụ, onye o mere ka o si n'ọnwụ bilie. N'ebe ahụ ka ha kwadebere ya nri abalị. Mata jere ozi, Lazarọs sokwa ndị ya na ha nọdụrụ ala na tebụl. Mary wee were otu paụnd mmanụ ọka dị oke ọnụ tee ụkwụ Yeshua ma jiri aka ya kpọọ ya nkụ. Ụlọ ahụ wee jupụta n'isi mmanụ ahụ. Mgbe ahụ otu n'ime ndị na-eso ụzọ ya kwuru sị, Judas Iskariot, nwa Simon, onye ga-arara ya nye, gịnị mere na ereghị mmanụ a 300 ma nye ndị ogbenye? O kwuru nke a ọ bụghị n'ihi na ọ hụrụ ndị ogbenye n'anya, kama n'ihi na ọ bụ ọkammụta okpukpe ma nwee akpa ego ahụ ma nara ihe e nyere ya. Yeshua wee sị, ka ọ dịrị maka ụbọchị e liri m. O debere ya n'ihi na ndị ogbenye nọnyere unu mgbe niile, mana anọghị m n'etiti unu mgbe niile. Mgbe ahụ ọtụtụ ndị obodo ahụ hụrụ na ọ nọ ebe ahụ, ha wee bịa, ọ bụghị naanị maka Yeshua, kamakwa ịhụ Lazarọs onye o mere ka o si n'ọnwụ bilie. Ya mere ndị nchụaja zukọrọ igbu Lazarọs. N'ihi ya, ọtụtụ n'ime ndị kwere ekwe pụrụ wee kwere na Yeshua. N'echi ya, ọtụtụ igwe mmadụ bịara oriri ahụ mgbe ha nụrụ na Yeshua na-abịa Jerusalem, chịrị alaka nkwụ wee pụọ izute ya, na-eti mkpu sị, Hozana, onye a gọziri agọzi ka eze Izrel bụ, onye na-abịa n'aha Onyenwe anyị. Yeshua hụrụ otu osisi dị ogologo wee nọdụ ala n'elu ya, dịka e dere, atụla egwu, ada Zayọn na-abịa n'ihu. Eze gị na-abịa na mbụ. Ma ndị na-eso ụzọ ya aghọtaghị ihe ndị a. Mana mgbe e nyere Yeshua otuto, ha chetara na e dere ihe ndị a gbasara ya, nakwa na ha mere ihe ndị a maka ya. Ndị mmadụ nọ n'ihu ya gbara akaebe na-akpọ Lazarọs ka o si n'ọnwụ bilie, kpọlite ya n'ọnwụ. Ya mere ndị mmadụ bịakwutere ya n'ihi na ha hụrụ na o mere ihe ịrịba ama. Ndị Farisii jụrụ n'etiti onwe ha sị, olee otu unu na-agaghị eme ihe ọbụla? Lee, ụwa na-eso ya. Ma e nwere ụfọdụ ndị Grik n'etiti ha ndị bịara ife ofufe na mmemme ahụ. Ha bịakwutere Filip onyeisi Betsaida dị na Galili, chọọ ya sị, Onyenwe anyị, anyị chọrọ ịhụ na Yeshua. Filip bịarutere. Andru na Filip gwakwara Yeshua okwu ọzọ. Yeshua zara ha sị, oge awa abịala ka e nye Nwa nke Mmadụ otuto. N'ezie, n'ezie asị m unu, ọ bụrụ na mkpụrụ ọka wit adaghị n'ala ma ọ na-anwụ anwụ, ọ na-anọgide naanị ya, mana ọ bụrụ na ọ nwụọ, ọ na-amị mkpụrụ dị ukwuu. Onye ọbụla hụrụ ndụ ya n'anya ga-efunahụ ya. Onye ọbụla kpọrọ aha ya asị n'ụwa ga-edebe ya ruo ndụ ebighị ebi. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ya soro m, n'ihi na ebe m nọ, ebe ahụ ka m ga-ejere ozi. Nna m ga-asọpụrụ ya. Ugbu a, ọ bụkwa ohu m. Ọ bụrụkwa na ihe ọbụla na-enye mkpụrụ obi m nsogbu, gịnịkwa ka m ga-ekwu? Nna, zọpụta m n'oge a. Mana maka nke a abịawo m n'oge a. Nna, otuto nye aha gị. Mgbe ahụ ozi si n'eluigwe bịa na-asị, enyewo m ya otuto, m ga-enyekwa ya otuto ọzọ. Mgbe ahụ ndị guzo nso ma nụ na ọ bụ egbe eluigwe. Ndị ọzọ kwuru sị, mmụọ ozi gwara ya okwu. Yeshua zara sị,
Njem a emeghị n'ihi m, kama n'ihi unu. Ugbu a ka ikpe nke ụwa dị. Ugbu a ga-achụpụ onyeisi nke ụwa. Ewelitere m n'ụwa, dọkpụrụ mmadụ niile n'ebe m nọ. Ugbu a o kwuru nke a, na-egosi ọnwụ ọ ga-ata ahụhụ. Ndị mmadụ wee zaa ya sị, anyị anụwo site n'iwu na Yeshua na-enye onwe ya ruo mgbe ebighị ebi. Kedu ka unu si ekwu na ọ ga-ebuli nwa nke mmadụ elu? Onye bụ nwa nke mmadụ a? Yeshua wee sị ha, ọ ka dị obere oge n'ihe ahụ ga-anọnyere unu. Jeenụ ije mgbe unu nwere ihe a, ka ọchịchịrị ghara ịbịakwasị unu, n'ihi na onye na-eje ije n'ọchịchịrị amaghị ebe ọ na-aga. Ọ bụrụhaala na unu nwere ihe ahụ, nọrọnụ n'ime ya ka unu wee bụrụ ụmụ nke ìhè ahụ. Ihe ndị a ka Yeshua kwuru wee pụọ, wee zoo onwe ya n'ebe ha nọ. Ọ bụ ezie na o mere ọtụtụ ọrụ ebube n'ihu ha, ha tụkwasịghị ya obi. Ka okwu onye amụma Elisha wee mezuo, na-asị, Onyenwe anyị, onye raara ihe akaebe anyị nye? Onye ka ejikwa ngwa agha nke Onyenwe anyị nye? Ya mere, ha enweghị ike ịkpụ isi, n'ihi na Aịzaya na-ekwu ọzọ sị, o kpuwo anya ma ha mee ka obi ha sie ike, ka ha ghara iji anya ha hụ ihe ma ghọta ihe n'obi ha, ka ha wee nwee ike ime ka ha kwenye ka m wee gwọọ ha. Ihe ndị a ka Aịzaya kwuru mgbe ọ hụrụ ebube ya, wee kwuo okwu banyere ya. Ọtụtụ mmadụ kwere na ya, ọbụna n'etiti ndị ìsì. Mana n'ihi na ndị Farisii ha ekwupụtaghị ya, ka ọ ghara ịchụpụ ha n'ụlọ nzukọ, n'ihi na ha gere ntị nke ọma n'ekpere mmadụ karịa ekpere Chineke. Yeshua tiri mkpu wee sị, onye kwere na m ekwereghị na m, kama o kwere na onye zitere m. Onye ọbụla hụrụ m na-ahụ onye zitere m. Abịara m dịka ihe n'ime ụwa, ka ndị biliri n'ime m wee ghara ịnọ n'ọchịchịrị. Ọ bụrụkwa na onye ọbụla anụ okwu m ma ọ bụghị soro ya, agaghị m ekpe ya ikpe, n'ihi na abịaghị m ikpe ụwa ikpe, kama ọ bụ ịzọpụta ụwa. Onye ọbụla nke jụrụ m ma ọ nabataghị okwu m, nwere onye ga-ekpe ya ikpe. Okwu m kwuru ga-ekpe ya ikpe n'ụbọchị ikpeazụ, n'ihi na ekwughị m okwu n'onwe m, kama Nna m nke zitere m nyere m iwu ikwu okwu na ikwu okwu. Amaara m na iwu ya bụ ndụ ebighị ebi. Ya mere, ihe m na-ekwu dịka Nna m gwara m.